ụmụnne m ndị Igbo ndewonu. Ndị be anyị si na onye chi na-azọ onwe ya. Nọ mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ ka dibịa ji aka ibe ya. Na dibịa gwọka bụ na chi asị na ihe ga-eme. Na ọ na-abụ dibịa gwụọ ọla ebu na ọ na-asọ nsọ chi. Ụmụnne m, ọ bụrụ na ị na-emebe njem mana ị na-adị atụkarị egwu maọbụ na ị na-atụ egwu ihe na vileji be nna gị maọbụ be nne gị maka ndị ọjọọ, ngwa gee ntị ọfụma ka ịnụ ihe ị ga-eme ka o nwee ike ịdị mma. Nke ịbụa, ọ bụrụ na ị bụ nwaanyị na-azụ nwa mana ị na-find it so difficult n'ime abalị ọbụla na nwa gị na-adị ebekarị akwa, ndị eri abalị ibe ya kwesịrị na-arahụ ụra ọ na-ebe akwa, o nwere ihe kpatara anya bụ ihe ji wee mee, o nwere ihe bere ede o ji wee bee nwee. Ngwa gee ntị ọfụma ka m kọwara gị ihe ị ga-eme ka o nwee ike ịdị mma. Mana ụgwọ iji mbụ, ọ bụrụ na ị ga-echa ife onyonyo kaba arụ tụsaa ya ka ụmụnne anyị mụta ihe ga-enyere ndụ ha aka. Nke mbụ, maka ndị na-eme njem, ọ bụrụ na ị chọrọ ime njem, ngwa jee chọbara m ihe a na-akpọ cat eye. Chọbara m ya, ọ dị n'ubi dị iche iche, ọ dị ebe a na-ele ngwongwo eji arụ ọrụ nke mmụọ. Ihe mara mmụọ ọfụma, ihe eji arụ erika. Chọrọ ya n'uju, jee chọbara m ose ọjị, alligator pepper. Chọbara m ose ọjị, chọrọ ya n'uju. Chọbara m afịfịa, ọmụghị onye amaghị afịfịa, ị na-agagado n'ụzọ ị ga-afụ ya. Ụdọtị ka anyị na-akpọ ya, ọ na-esi ike. Chọrọ m afịfịa, kpatara ya abụba na asaa, wetara m mkpụrụ aha ịsaa, wetara m nke ịsaa, gwakọọ ya, saa ya, taa ya, ma gịnị, kunie jebe ebe ị na-eje. Ị ga-afụ na ije eje nata, onweghị ihe ga-emenụ. Nke ịbụa bụ maka ụmụ nwaanyị na-azụ nwa. Ọ na-abụ ndị eri abalị ụmụ ha na-ebe akwa mana ha mara ihe butere ya bụ ihe. Enwere ike ọ bụrụ na ndị amoosu na-abịa ata nwa gị nwa. Ịma na o nwere ka mmụọ nwatakịrị amụrụ ọfụ na-adị. Jee chọbara m this cat eye ebe a na-ele ngwongwo, weta ya n'uju, ma gịnị, blind ya. Ịsacha ya, blind ya, blind ya, gbaa ya na mkpọ. Jee chọbara m ude akị, pankene oyi. Ịchọtara m ude akị, i were eme isiere m with this cat eye nke ị kwọrọ akwọ. Ime isiere nye tupu nwa gị arahụ ụra, itee ya n'arụ, inye enwe obere ọlacha. Ị ga-afụ na all the bad energy ji esi ebe ahụ ọ nọ megịnị ihe mbọmbọ. Ndị be anyị si na onye rụ ụka ọfụ n'anya, onye ju inwe ogwugwu ọnwụara udo. Ọ ihe anyị ma ka anyị na-akọwa. Ka ifugo onye na-ekwunu, ọ Maazi-UC na-ekwu, ọ ka ọ dị mma ka anyị na-eme. Maka ndị be anyị si na anụta ka arụ eze bụkwanụ ya bụ na eze na-achị ọfụma, mana ikwu amarọ ọ bụ ibe ga-ezi ya. Si ihe ị nwere ike imedo mbuko ife ozi a, biko tụsaba ya na ihe ga-azọ ndị be anyị ndụ. Maka na 95% of our problem bụ ihe eji mgbọrọgwụ na afịfịa wee mee gịnị wee lụ. Ụmụnne m ndị Igbo, asị m ka emesịa.